Hello, Obioma. Obi tete. Obioma iwunze. Chine mere moke nwa mụrụ n'ala Amusa. Amusa ebi senjava LGA o ebi ishi kpọmkwem. Hey! Nna ị na-agbalị o. Abara m Facebook gba hụ picture your wife. Jesinta nwunye ga aka udo. Iwunze. Asị taa birthday ya. Nsị mba m ga-akpọ gị na phone nwara na-agba m. Nna nwaanyị amakatala mma kwa nwatakịrị na ibira gwụrụ nga eshie na amadụdụ mma sef. Iwerele ego tesa nwatakịrị ahụ te ya uruzie mmimi. Nna ịgbalịkwara I'm telling you. The only person m hụgoro from Nigeria here kpọ nwunye ya ga Malaysia. Pro family ha na ya biri. That shows you are a man. You a man. Yeah? Those are na-agbalịkwa mana ịkara agbalị ọ dịrị izi. Oh? Chai. Ke maka Adam na ya Precious. John Kennedy na nwanne nwoke Tochukwu Godwin. Yeah. Ele onye nke ya na mma ya birthday ha the same month. Ọkwa nke nwoke Tochukwu. Hey! Okay, John Kennedy. Wow. Chai. Congratulations, madam. Okay, no. Akudo baby. Okay, happy birthday, my sister. Happy birthday. I'm so happy. Ngwana I ga-abịa ntụ ọdan ka I bịa racha ka rapio taa. Oh yes, ana m abịa. Enwe onye m na-eche ọbịa ha na anyị wee ga. All right, hold on, I'll call back. Photo, no be juju be that. We go. Iso onye. Ara gwa onye kpọm na phone si na ị chọrọ ibu asa aga birthday nwunye nwanne gị nwoke. Ke kpọ onye ambu kwuru kedu ebe ọ. Ke isaji ke kwa the person na akpụsị ụdị egwuregwu abiko. Akwụpụla m n'ọkụ. Biko nwa na-ebecha dị ka m. Baby ọkụ makwa ihe a na rush m. Ihe a na-akpọ m na village isa Igbo over beauty. I dress to kill. Ọ na-awụ mmemme ọbụla m wegara ụkwụ mbata ha n'oche the whole congregate ga-ama na ma weela ada etimeti na mmemme lekwego. You don't know my capillary. Ọwụ na ịmara my havoc. Gị mara sị na adị m equal to liberate. Biko wepụta ya ka o sie jikwa ego mmụọ bukuru gị ton go down. Kita ka were n'ife a na-eme ibugoro ụzọ ma accessible ihe ị chọrọ iri ifugo na nwa na-ebecha ifu gị ya ife ahụ ife ọya wụ ndị ọzọ fio taa ha agbaka. Biko ihe a pakụrụ gị n'ihu ebe ọ gịnị dị? Ihe ahụ ka ndị arụrụ arụ ihe niile ugbo arụ ya esi m rụrụ ọchị ka m rụrụ nke arụlite ehe kwalite elu ọ bụrụ abịa na-eto ihe ego ejiri ọnụ ke karịrị ke ịrụrụ ọchị fat niile nọ m n'ụkwụ ma n'afọ ivi na mịtachara fat na ahụ anụmanụ mịta na ahụ nkịta ebe niile ahụrụ fat amịrị dojuo mie n'ọchị ihe hụrụ nga ihe a na-ekwego. Okay, biko ewe n'iwe otu ị chọrọ iso m aga birthday m gacha na maybe ebukwuole gị fine accepted eru ebe ahụ na enwe ihe dịka asa ga-agba egwu ị ga-agbalị lekwego. Onye ịmadụ onye na-akpa nkụ n'ụrụ ya gị bịa na village ise anyị ihe eji mara ma ọ wuri gị chọọ ya na nwa ekpe anọ m ya gị chọọ ya n'ogho anọ m ya gị chọọ ya na ọbụla mma anọ m ya gị chọkwana ya na nke a na-aga ka ị chọrọ ka ị chọ ka ị haba agụdọka anya agbasi ya ọgọdọka anya ego ọgọdọ ihe mgbaga mgbe nọ na-agba ọbịa ihe dịrị m ụkwụ na otu odịrị m anya egwu mgbara agbabara mgbanwome m ụkwụ mana onye nwaanyị ga-agbatị m ya na ndokwa. Elizabeth nne m kewo nkụdọrọ m oyi tụwa anyway nsogbu anọdụ agaala m late rịarịa ka mkpa ka mma na-ejie ya ebe ọwụ na esi iruo na ị ga-amụ egwu agba. I'm only after the dance and not even any other thing. So how much is your price? Anyway, lele nga anyị wudu mokrobia ndị ajicha oke ego okoso tishi gbabire na gate amadụ ma okwu ihe ka m nara gị just 150 wepụrụ gị 50,000. 150 kobo ka 150,000 na egbe elu gbagbukwa ego
egbe eluigwe gbabukwa ego nya m nsụkụ 150 kobo gị nye m adị nto cheap makwa ebe m siri bịa biko nye m ego 150,000 naira nakwa ya na cash gị nakwa ya na PO ọnwụọla m ibu POS agarị ụwa abagala digital onye ọbụla na-eme business ugbo whatever business you does into ị kwesịrị iji POP anyị mee ha n'ozugbo gị ịcha akachara kaadị kwee piri ego gụ ma ndị oshi sef di ya aga ma ndị na-ere ose ma ndị na-enweghị ndị agbero sef ejichaghị aga onye amadi ha na-akọta akụwa meghere anya mụ na emewa meghe mmeghe nye m kwute akwụna agakwuo na digital Chineke na ndị emebiela ụwa hey ihe mere I have changed my mind. I'm not sure I'm going for the birthday again. Please, you can, go back through where you came from. Ugba ka igosiri onye ewo. Ugba ka igosiri ụdị mma na ewo. Emege sinogolaru some after we pay. Tan make it hey. Nwoke ngwe. Bịa na oka nwu yige sweater. Bịa nga guzuro na gate onye odo. Some ni je go tuition onu na agbagotori na phone. I go finish you, I go spoil you. Who spoil who? Omu aga emejisa go yi ikpoputakwara m ga asa hom lawa na ichodum ogali burukwe ndogo. Stupid one percent. Aga m atakwa no go. Nonsense. Omu abia butu onwe m tolo. Nkata ara kwam bia mgbembere nga ala anya hu di motor park na kam na aga wuro onwe m. Mbia guso na eme nwe m introduct. Amala parakwa igwe m. Na ime go lem di not. Ọchị na mụrụ na igbe ego ole m sef gidere ọrụ m gara na n'ụwa na ụmụokorobịa ji moto gbasa maka n'obi ụkwụ na ọfọ nkatakịrị ha abụọ m nga abụọ si nnagide ya atụtụkọ ego ji agaga na ọchị nlite ya elu si na ma ọ gị hụ ọdịa gị ịhụ ọchị lefu anya echọbụla ị ga-ahụ ihe ọma lee gị anya gị isi gị ekwu gị esi nwatakịrị ka m ele ngwa ya ekolesu ụmụazị be ma ọlụcha anya di nwatakịrị m nọbe na-ekwesị na next 2 years mara ma agụm ele akọnsida mara ma agụm alụti ma ọ bụ na di ga-ekwe abịa ha ga-alụ m lụ onwe m ọwụ otu ụwa wakịta onye na-alụ dị ka ya karala mma ndị ụlọ alụ gbachita nwaokorobịa bịa na-eme mụ na gị onye kwesịrị ịhọ ibe no 2 of us who supposed to họ ibe onye ga-ahọ ọ m kwesịrị bịa na-ele gị anya ote m na-ele gị sị enwedị ihe nọ gị n'ime ọkọsọ eweele m gị pọket gị adịghị heaviness iwe okorobịa na-enwedị ihe ochi ịbịa na gate onye ọzọ gbapere iji m egwu nye gị POP ị ga-agba otu ụmụ okorobịa ga-ahụ POP pịam ha bịara ahụ kaadị kwee pịam pịara kata mpịam kaadị apụsịta ego ahụ ịga na ala atụ onye ọchọkom gị nọ nga bịa hụ ọnụ ka chimpanza ka ịkwa na-asị onye ara nyere na lekwenụ ụwa Chineke kere ote ụwa macha mma ndị mmadụ ji aka ha mebisi ụwa onye ka ugbo awa agbabe legoro ụkwụ legoro otu ọhịa gbara ụkwụ ka ọ dị ka mpara na-eji akụba ndị sabat ọkwa na anyị nwa na-akọsi ya because if you can stop patronizing them they will know there is no work and everybody will go back to his or her parents and start working mana otu anyị kpọrọ igbo asị were m ego nye na tomorrow onyekwu ya mind to continue Chineke na biko gbara m na ke mkpara akpọ happy birthday Akudo my wife biko Akudo Jacinta Iwunze gị na nwa gị nwoke 26th of December ke gị 3rd of December the two both of you I join you together to say happy birthday my lovely sister and son nwata nwaanyị ebe ọwụ na ị mere nne na nna gị proud wee bara ha uru ịbịa ha kwụrụ na-agara ibugharị POS n'ụzọ your children will make you proud. Your husband will make you proud and you will also make your husband. In fact, you have made him proud already. Happy birthday to all of you. Ebony Shelters, I greet you.